onye isi ọhaneze ndị Igbo Chief Emmanuel Iweanyanwụ ekwutọọla maka gbuo ajọ agwa a na-akpasa ndị Igbo n'obodo Naịjirịa ma na-agwa ha ka ha gbanwoo omume ọjọọ ndị ahụ niile ma were udo na ịdịkọ n'otu were mebe mbibi isi, maka na ọ bụrụ na ha gbaa isi akwala ma kwechiri n'ihe ndị ahụ niile ha na-eme ndị Igbo, ị mara na ọgbaghara ga-adịkwa n'oge na-adịghị anya n'ọdịnihu. Iweanyanwụ gakwara n'iru were na-akpọku ndị Naịjirịa niile maka mkpa ọ dị ka obodo Naịjirịa malite ịdị na-akụziri ụmụaka nke na-eto eto ihe niile mere n'oge a nụrụ agha Biafra, na ọ bụ nke a ga-eme ka uche ha pụọ n'ihe gbasara anụmagha ma rubere obodo ha isi. O kwuru sị na obodo Naịjirịa tosiri ịdị na-enye onye ọbụla ugwu nke dịrị ya ma rapụ ịdị na-emeso ndị mmadụ omume gbasara akụkụ ma ọ bụ agbụrụ ha siri wee bịa. Chief Iweanyanwụ kwupụtara nke a ụbọchị Tọzdee n'Owerri oge ndị Igbo bụ ndị nke na-eje ụka alakụba bịara njem nleta ya. Ọ gwara ndị Igbo ndị ụka alakụba na ndị Igbo niile kwenyere n'ihe ọ sọrọ onye ya kpebere n'ala Naịjirịa na ala Igbo. O kwukwara na ndị ụka Kraịst nakwa ndị ụka alakụba na-ekpere ofu Chukwu na onwe ihe nke dị iche n'etiti ha abụọ. Chief Iweanyanwụ jizi ohere ahụ were kwe ndị ụka alakụba ndị Igbo nkwa na amalite ụbọchị ahụ na agazi na-enwe ihe dị iche gbasara etu ndị mmadụ si ahụ ha n'ala Igbo. O kwekwara ha nkwa ọzọ na n'oge ugbu a ya bụ onye isi ọhaneze ndị Igbo na ya ga-agba mbọ ịhụ na akwalitere ha n'ime ọchịchị nke ọhaneze, na ọ bụ ezie na ọtụtụ ndị Igbo niile bụ ndị otu ụka Kraịst, mana e nwere ụfọdụ ndị ụka alakụba n'ime ndị Igbo. N'okwu agamniru ya, o kwuru na otu ụka alakụba ya bụ ndị Igbo bụ ndị Muslim bụ ndị ezigbote mmadụ ma na-ahụkwa ndị mmadụ n'anya nke ukwuu, ma solokwali na-akwalite agamnilu na ọdịmma ndị Igbo nakwa udo nke Naịjirịa. N'otu aka ahụ, Iweanyanwụ kwuru ikekwe ọ bụrụ ndị Igbo ndị nke na-ekpe ụka alakụba ga-abụ ndị nke a ga-agbapụta ma ọ bụ napụta ndị Igbo n'ọnọdụ ọjọọ nke ha nọ n'oge ugbu a n'ala Naịjirịa. Onye isi ndị ụka alakụba nke mpaghara ala Igbo a na-akpọ Alhaji Harun Aja ekelele Iweanyanwụ were sị na ihe ha bụ ndị Igbo Muslim jiri bịakwute ya bụ ka ha too ya ma bunye ya ukpe ekene maka ezigbote ọchịchị mgbanwe o wetara n'ala Igbo n'oge adịbeghị anya ọ batara n'ọkwa ọchịchị. Alhaji Aja jizi ohere ahụ were kwupụta mkpagbu ha na-enweta n'ala Igbo n'agbanyeghị na ha onwe ha bụkwazị ndị Igbo. O kwuru na a na-akpagbu ha akpagbu ma na-ezerekwa ha ezere n'ala Igbo niile. Alhaji were na-agwazi ndị Igbo niile bụ ndị nke bi n'ala Naịjirịa nakwa ndị nke bi na mba ofesi ka ha na-ahụta ha dịka ụmụnne ha, ma ha matakwa nke ọma na Igbo Muslims bụ ndị Igbo na mbụ tupu ha agbanwoo ma bụrụzie ndị ọkpọ isi n'ala. Alhaji Aja kwuru na ihe mgbagwoju anya chere ha nche bụ na ndị Igbo amaghị ihe dị iche n'etiti ụka alakụba nakwa ndị agbụrụ ndị Hausa.
na ụka alakụba ha bụ ihe nke n'ọla onwe ya, ndị Hausa bụkwa ndị nke n'ọla onwe ha. Alhaji Aja jizi ohere ahụ were na-akọwapụtala ụnụ na ụka alakụba bụ ụka nke kwụrụ onwe ya dịka ụka udo nakwa nrubeisi n'ebe Chukwu nọ. Ogbu onye akpa ntị werezi ohere a were na-ajụ gị nwa bụ onye na-ege m ntị, kedu ihe ị chere gbasara mkpagbu Alhaji Aja kwuru na a na-akpagbu ndị Igbo bụ ndị ụka alakụba nke bi n'ala Naịjirịa? Anyị jikwazi ohere a were na-eme ka ndị Igbo bụ ndị nke na-amaghị ka ha mara na nwere ndị Igbo kwenyesiri ike n'ụka alakụba n'ala Naịjirịa, maka na ụfọdụ ndị Igbo chere na o nweghị otu dị otu ahụ n'ala Naịjirịa gbara gburugburu. Ejizi m ohere a were na-ajụ gị nwa onye na-ege m ntị, kedu ihe ị chere banyere okwu ndị a niile ị nụrụ taa? Depụta ya na comment section. Ọ gwụla ka ọ ha anyị n'ọnụ, echefukwana ibinyere anyị aka n'ebe edere subscribe. O nweghị ego gị ga-apụ, kama ọ ga-abụ mgbe ọbụla anyị wepụtara ihe onyonyo ka ị soro na onye izizi ga-afụ ya. Gbakwa mbọ hụ na ị tụsara ozi a ka o rute nwanne gị ma onye ọbụla. Udo dịrị ụnụ.